nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga-adị ka anyị si gbaghara ndị mefiri anyị. Ekwela ka anyị kwenye na nranye ma zọpụta anyị na njọ ife. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara gracia, ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, Etu ọ dị n'izizi na kịta na igbo niile n'ụwa ebe ebe. Amen. biko Jesu. Gbaghara anyị njọ anyị na-azọpụta anyị n'afụfụ nke ọkụ mmụọ, nabata mkpụrụ obi niile n'eluigwe, ọkasị ndị ebere dị kasị mkpa. Jesu mere anyị Virgin Maria nyere anyị aka. Site n'ebere nke Chukwu ka ha zuo ike na ndokwa. Amen. Ife omimi nke amara nke ịtọ nke oge ruru iji mee ya, a mụpụtara nwa Jesu n'ime uchichi na Betlehem ma ọ na-anọbụ Betlehem. O Maria, nne nke ọrịa niile, nụrụ na ife obi nke ọmụmụ ebere nke ahụ. Nna anyị na-enye ka otu ndị afọ anyị kpọrọ Chineke ka enwe uche m n'ụwa ka esi eme eme n'igwe. Nye anyị tata nri ụbọchị ahụ, gbaghara anyị mmehie anyị na-asị ka anyị si gbaghara ndị mmehie. Ekwela ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Ekele Maria, jupụtara na gracia, ụsọdụ ụwa na afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Amen. Ekele Maria, jupụtara na gracia, ụsọdụ ụwa na afọ gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje ahịhịa kịta na amanye ọnwụ anyị. Ekele Maria, jupụtara na gracia, ụsọdụ ụwa na afọ gị, ịdị ngọzi
ìsẹ́nu ọ̀nà ìdí gọ́ọ̀mẹ̀ntì tí kò ní wọn láti gba ìmọ̀ ọkọ̀ ìdíje sí. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Ekele Maria jupụtara na gracia ìsẹ́nu ọ̀nà ịdị ngọzi n'etiti ikpuru niile ọ bịazi ngọzi n'afọ ụbọchị isi. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Mkpụrụ obi niile kwere na ya, mkpụrụ obi fasi nke mgbede, ife omume nke aṅụrị nke ya, ka obi na mbọsị nke n'oche, ekwutere na Jesu n'ụlọ ụka, ebe Simeon kelere ma gozie eze nke ụwa. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwere na nraranye ma zọpụta anyị n'ajọ ofufe. Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ anyị bụ ndị nje ahụ ya, kịta na ọmụmụ anyị. Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ anyị bụ ndị nje ahụ ya, kịta na Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ anyị bụ ndị nje ahụ ya, kịta na Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ anyị bụ ndị nje ahụ ya, kịta na Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ anyị bụ ndị nje ahụ ya, kịta na Maria bịa sọ nne nke Chukwu, nọrọ bụ ndị nje ahụ ya, kịta na
gracia, consuelo amore, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ ibu Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, kpọrọ anyị bụ ndị nje arịrịọ, kịta amara na nwa anyị. Ekele Maria, jupụtara na nsọ, consuelo amore, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ ibu Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, kpọrọ anyị bụ ndị nje arịrịọ, kịta amara na nwa anyị. Ekele Maria, Maria dị nsọ, nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị nje arịrịọ, kịta na ọnwụnwa anyị. Ekele Maria, jupụtara na gracia, consuelo amore gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ ibu Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị nje arịrịọ, kịta na ọnwụnwa anyị. Otuto dịrị na etu ọ dị n'izizi na kịta na igbo niile mgbe ebere anya. Gbaghara anyị njọ anyị ga-azọpụta anyị n'afọ nke ọkpụrụ ma nabata ha n'ụzọ anyị ọkasị ndị ọbụla dakwasị ndị Reji Maria site na ebere nke Chukwu papa zuru amen. Ife omume nke ahụ n'oge na mbọsị nke atọ ekwuru nwa Jesu ebe ọ na-akụzi na-aza ndị na-agba akwụkwọ. Ndị nọ n'eluigwe bụ site n'afọ maka ọchịchị gị bịa ka ebe uche gị n'ụwa ka esi ekpe eme n'igwe. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara na gracia, usekpụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekele Maria, jupụtara
Gracia, usebụ ụwa nyere gị. Ị dị ngọzi n'etiti ikpuru niile, ọ dịzi ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị nsọ n'ike Chukwu, n'ọnwa ibu n'ike arịrịọ ụtọ Otuto gị na nwa na nsọ. Jesu. Jesu meela anyị ebere. Ka mkpụrụ obi niile kwere gara aga. Ka mkpụrụ obi fazuru ike na ndokwa. Ekene eze nwanyị dị nsọ. Eze nwanyị
Oh
ụbọchị ka ili m na-abịa debe nso njem nke m n'elu ụwa na-agafe agafe meenụ ka mgbanahụ nkwutọ niile wee bịarite uru dịka ezigbo onye ọrụ ubi. Amen. Ka dị nwere anyị site na nwaodibo ya zepụrụ anyị ihe egwu niile na ihe ụrụ ala niile dị n'elu ụwa ya na ihe ọghọm niile nke anyị ga-ezute n'ụzọ n'ụbọchị tata ekerezie gaba. Amen. Jesu, anyị hụrụ gị n'anya. Jesu, anyị hụrụ gị n'anya. Jesu, anyị hụrụ gị n'anya. Abụchasị m nke gị eze nwanyị, nne m niile m nwere bụ nke gị. Abụchasị m nke gị eze nwanyị, niile m nwere. Abụchasị m nke gị eze nwanyị. Anyị agbabala nchedo gị. Ebe mkpa na-akpa ma na-azọpụtakwa anyị efe abụ n'efu. Good evening to you all. Ka anyị kelee onye ọbụla n'ime anyị maka otu anyị soro esonye n'ebere a. Ife o ji were dị mkpa na anyị gbakọrọ ebe a, ọ bụrụ sọsọ maka na ọ bụkwa otu nne dị asọ. Ọtụtụ oge na ọ na-adị mma ime njem maka ebere, ime njem maka ihe nke mmụọ. Na anyị asịghị ka anyị nọdụ na be anyị were kpee ya mba, anyị emere ya njem ka ọ bụrụ ife anyị tụnyere maka ifi ihe anyị bụ n'uche maka ọgbakọ a na ekpere nke a. Ya ada m ekene anyị niile na-asị ka site na enyemaka na ezi ọrụ nke nna anyị dị asọ ka Chineke nna gọzie anyị ebere. Echi niile anyị ga-amalitekwa agbasa evening mass 6:35 ka anyị na-elejele anya na anyị ga-eji were na-amalite. Gbanụ mbọ, ama m echi anyị ga-eji afịa na ife ndị ọzọ so ya. Gbanụ mbọ ka ị nwee ike isonye na ya. Ọ bụrụ na ị gaghị abịa, gbaa mbọ ka o nwee onye ahụ gị, nwunye gị maọbụ di gị maọbụ ụmụ gị sonyere na ya. Anyị na-eme ya ka ọ bụrụ ife mmanye ọ ife gụrụ mmadụ agụụ. Ya bụ na anyị na-arịọ ọzọ, ọ bụrụ na anyị nyesizie ngọzi ka anyị kwuchepụrụ ife ndị ọzọ. Enyemaka anyị dị n'aha dị nwe anyị. Osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere ụlọ site na enyemaka na ezi ọrụ nke nna anyị dị asọ, ka Chineke na-apụrụ ime ife niile gọzie ma chekwaba ụlọ. Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị ụnụ.